Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwumecha Soludo ekwugo na site na usoro ọchịchị ya na-eso n'ihe gbasatara ngalaba nke mmụta na mpụtara ya na-amụtawaga mkpụrụ. Gọvanọ Chukwumecha Soludo na-ekwu nke anụ a na 2024 World Teachers Day emere na Ọka. Onye nta aka ebe Echike Abana wetara anyị akụkọ a. Dịka gọvanọ si kọwaa, Anambra steeti bụ steeti ka nọ n'ogogo enu n'ebe o metara agụmakwụkwọ wee kwuo na ndebanye aha na n'ụlọ akwụkwọ ndị ahụ gọọmenti nwe agbagotego site na pasentị 18.7 ebe steeti a bụ nke izizi bụ ndị nwere opekata mpe ụmụ akwụkwọ anaghị eje akwụkwọ. Dịka ọ na-egosi olileanya na agụmakwụkwọ steeti a ga-aga n'iru na-etokwa eto, gọvanọ kwuru na agụmakwụkwọ bụ akwa nke a ga-eji wee gafere n'ọdịnihu ma gwa ndị nkụzi a ka ha gbaa mbọ na-atọrọ ụmụaka ezi ụkpụrụ.